Ndewono, ekene m unu ndị Igbo ibe m. Aha m bụ Nwada Chichi Okonkwo. Ihe a bụ Igbo Talk Show, ebe a na-ekwu ihe niile gbasara anyị bụ ndị Igbo. Anyị ga-ekwu ihe bụ ndị a mụrụ ebe a. Kedu ife ha mara gbasara ihe Igbo na-eme? Kedu ka esi zụọ ha? Isiokwu anyị n'ụbọchị taa bụ omenala Igbo. Gịnị bụ omenala Igbo? Ụbọchị taa anyị akọwa wee kwuo wee tụlee ma tụgharịa ma ọ wee eziokwu na ndị Igbo ya edozinwunu ala Igbo mana achọghị enyemaka n'ebe federal gọọmenti nọ. Isiokwu anyị taa bụ ka anyị esi jikọta ofufe Chukwu ndị Igbo na ofufe Chukwu ndị Bekee. Anyị abịakwala ọzọ n'ụbọchị taa. Ihe anyị akọwa n'ụbọchị taa ka si ama onye bụ nwafọ Igbo, nwafọ kọkọ, onye wụ ezi Igbo, ma ndị nọ n'ovasi ma ndị nọ n'ụlọ. Isiokwu anyị n'ụbọchị taa wee bụrụ gịnị kpatara ọgbaghara na alụmdi na nwunye ndị Igbo n'obodo oyibo ma ọ bụ n'ụlọ. Okwu anyị nke taa ọgụchago. Aha m bụ Stanley Chinomso Onyedum, sị na nwata gboro aga ya nke mbụ na Lagwaya. Ihe a bụ Igbo Talk Show.